Mana ọ dị nnọọ ka na calculate mgbe ego na-abịa tie crusade. Why not ime crusade na February 14th? February. Tie general crusade. Kedu mụ na ụmụ m gara eje eri nri? Ịma ọrụ ebe a ka akụ m nọ. Asị gị ebe akụ gị dị ka obi gị ga-adị. Akụgịdị n'Enugu, obi ga n'Enugu. Akụgịdị n'ala, obi ga dị n'ala. So anyway, bụ na ya amago na I forgot no maka akụ ka a na-ekwu na ya bụ church. Akụnụnụ. Okwu ya ọzọ. Kedu ọdị na-ekpe? Ọ ibe m nwete private jet nwete jide skọt aga. M nwere skọt ga ma ahụ mma. Ya na-eche too much. Maka ihe ọ da-afịa ga-adị tọwatara mkpụrụ obi this your friends. But why? When I go Bible of you. No man, right. Okay. Nwebe dị na Bible. Abụ na mkpụrụ aka gị ga-eme gị ebe ị nọ igbuke. Ọ bụrụ na mkpụrụ aka gị ga-eme gị ebe ị nọ ịrọkpọ mkpụrụ aka gị. I'm a pastor. Ọ bụkwa na nke mgbada ga-eme gị okporo okwu nke aka ka anya n'anya nke mgbada dọ na Bible. Ọ dị adị na Bible. Nke mgbada bụ natural thing Chineke kere eke. Ọsọ na Bible. So na Bible. Nke na Bible ga-abụ na mkpụrụ aka gị anya ma aka. Ma aka gị ga-eme gị banye n'ụwa. Ndị bụ nke mgbada Chukwu nyere anyị. Ụsa anyị jee n'ụwa jee mụba. Ezi ihe eji mụba. So then those my friends ya never I try ya mama nga atọta mkpụrụ obi a nwefe na mkpụrụ obi a ga-emekwa mgbe aba n'ụwa as a pastor guy mmewe I need help from pastors because mkpụrụ obi a mba mmewe dị na kama na ikwu nke bụ eziokwu as a pastor ka afọ ebe nara ndị mmadụ ego na-eti come on into this one passed me as a pastor. I'm not like you. So I need help from other pastors. Mana ịma akwụkwọ again na ndị asị na ihe a bụ ego ka unu na-agbalụ. Ịchọzili pastor ga-abịa gị na-ekebe ego. But that's when I need help. Mgbe ego abịa ọgọdị. Apụgodi pastor nke ọbịa. Ọkọma kpọtara ya. Ọ ya bụ ụnụ ụka ọkọma kpọtara. Ụnụ ụka bụ ụnụ ụka gị. Mwe. Apụtara m for help. Ọ bịa mụ na ya akpa gwa m ego m ga-akwụ ya ma ọ bụrụ na ekpepụta nkwe ha. Ekpepụtakwa ọ gabara onwe ya. Mara m nkụkọ ego ụnụ ụka ma akpụ m afọ ụka. Mana iru ewu si na ọ ga-adị na ya ga-ala ka ịbụ pastọ. Mana amarọzi m otu a ga-esi na-akpa ya. Reverend pastor iru ewu. Criminal. Even like business side. Okay. Almost some name you get in a business. My customers in when a church. So, forget about you. Engage I can put a pastor on church. You control. You